ụzọ nke obe. mmehie. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ ise. Jesu akpọrọ Pita, Jemis na Jọn bịa n'ogige Getsemane sị ha, ọnụma juru m mmụọ na-egbu m egbu. Nọrọ n'ebe a soro unu m chebe nche ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Ọ pụọ kpewe ekpere sị, Nna m, ọ bụrụ na ọ ga-ekwe mee ka iko a gabiga, ka o si na-adị, ọ bụghị uche m kama ka emee uche gị. Mgbe ọ kpụ okwu n'ọnụ, Judas nwa azụ ahụ rere ya kpọrọ igwe mmadụ bucha mma agha na okpiri bata. Ha jide Jesu kpụgharịa Keifas, onye isi nchụaja. Ndị iro m niile ezukọọla na-agbara m ajọ izu, na-echere m echiche ọjọọ. Nke ka nke bụ na enyi m nọ m n'obi, onye m tụkwasịrị obi m na ya, agbaala m nkele ụkwụ. Onye nwe m, biko meere m ebere, kulite m ka m bịa kwụọ ha ụgwọ ha. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dị ka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna, ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Ise. Ekele Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. Ise. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekwo niile n'ụwa ebe ebe. Ise. Jesu akpọdoro n'obe maka anyị, meere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. Ise. Nkwụsị nke mbụ. Ama Jesu ikpe ọnwụ. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Keifas asị Jesu, eji m aha Chukwu dị ndụ na-asị gị, ṅụọrọ anyị iyi ma ị bụ Kristi, nwa nke Chukwu. Jesu aza ya, i kwuola ya, mana ana m agwa gị na emechaa, ị ga-ahụ Nwa nke Mmadụ ka ọ nọ n'aka nri nke ike, si n'urukpuru nke igwe na-abịa. Keifas adọwa uwe nruala ya, tie mkpu sị, o kwuola arụ. Ndị mmadụ ekwughachi sị, kpọgbuo ya, kpọgbuo ya. Ha bido bụwa ya asụ n'ihu, kụwa ya ihe. Ndị iro m na-emeghị ihe ọjọọ ọbụla siri oke ike. Ndị kpọrọ m asị na nkịtị akarịala. Ndị iro m ji ihe ọjọọ akwụ m ụgwọ ihe ọma, maka na ana m eso ụzọ ezi omume. Onye nwe m, nye m ndidi ka m ghara ikwuhie ọnụ mgbe ihe na-esiri m ike. Ekwela ka ikwu na ibe kọọ m. Nye m obi isi ike ka m ga-eji emeri ọnwụnwa niile ga-abịakwute m na ndụ m. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dị ka anyị si gbaghara ndị mehiere anyị.
Nna ekwela ka anyị kwenye na nranye ma zọpụta anyị n'ajọ ihe. 5. Ekele Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. 5. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekpo niile n'ụwa ebe ebe. 5. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nnụ gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. 5. Nkwụsị nke 2. Jesu eburu obe ya. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Keifas eziga Jesu na nke Pilet, onye lechara ya anya sị, o nweghị ihe ọjọọ ọbụla m hụrụ nwoke a mere. Pilet ezigara ya Herọd. Herọd ajụcha ya ajụjụ, zighachiri ya Pilet. Pilet na Herọd ejiri ya meziri esemokwu dị n'agbata ha abụọ. Pilet abịa maa Jesu ikpe ọnwụ. Gịnị kpatara ụmụ mba ji ero iro? Kedu ihe ha ji ero iro na-enweghị isi? Ndị eze ụwa adọkọtala ukwu gbaa izu ha ji emegide di nwenụ na onye o tere ude. Obinigwe nọ na-achị ha ọchị. Osebụrụ ụwa achịgbuola ha n'ọchị. Onye nwe anyị, mee ka anyị kwụrụ n'ụzọ eziokwu gị mgbe niile, ghara iji egwu ndị mmadụ emehie gị. Mee ka ndị na-achị obodo tinyere nzukọ gị aka n'ọrụ ịgbasa ikpe nkwụmọtọ gị. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dị ka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna ekwela ka anyị kwenye na nranye ma zọpụta anyị n'ajọ ihe. 5. Ekele Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. 5. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekpo niile n'ụwa ebe ebe. 5. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nnụ gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. 5. Nkwụsị nke 3. Jesu ada nke mbụ. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Ndị nke m, kedu ihe m mere unu? Kedụkwanụ ihe m ji megide unu? Zanụ m. Eduru m unu ọgụ afọ 2 dufee n'ọzara. Eji m achịcha nke eluigwe zụọ unu, dubata unu n'ala nke jupụtara na mmiri ara na mmanụ aṅụ. Ma unu ejirila obe kwụọ onye nzọpụta unu ụgwọ. Ma ọ bụ ọrịa anyị ka ọ bụ, bụrụkwa ahụhụ anyị ka ọ na-edi. Ma anyị chere na ọ bụ nwa onye ụwa ọjọọ, nwa onye Chukwu megburu emegbu. Chineke m, nye m amara gị n'uju ka m were obi ọcha na obi aṅụrị buru obe m n'ụbọchị niile na-eso gị. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị.
Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna, ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. 5. Ekele Maria, jupụtara na gracia. Osebụlụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. 5. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekpo niile n'ụwa ebe ebe. 5. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. 5. Nkwụsị nke 4. Jesu ezute nne ya n'ụzọ. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Mgbe Jesu hụrụ ebe nne ya kwụ n'ukwu obe, bịakwa hụ nwa azụ nke ọ hụrụ n'anya n'akụkụ ya, ọ sị, "Nne, lee nwa gị." Ya gwa nwa azụ ahụ, "Lee nne gị." Nwa azụ ahụ akpọrọ ya mgbe ahụ lawa n'ụlọ ya. Lee, edebere nwata maka ọdịda na mbilite ọtụtụ mmadụ n'Izrel. Ọ bụ ihe ọmụmaatụ a ga-ekwutọ ekwutọ ka e were kpughee echiche nọ n'ọtụtụ mmadụ n'obi, ma mma agha ga-amawa gị obi. Onye nwe anyị, mee ka m were nne gị dị asọ bụ Maria, ezigbo nne m, hụ ya n'anya ka i si hụ ya n'anya, na-asọpụrụ ya maka ihi gị. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna, ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. 5. Ekele Maria, jupụtara na gracia. Osebụlụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. 5. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekpo niile n'ụwa ebe ebe. 5. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. 5. Nkwụsị nke 5. Simeon na-enyere Jesu aka ibu obe. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Mgbe ha nyechara Jesu mkparị, ha yipụ ya uwe nruala ahụ, iwe ya uwe nke ya, duru ya pụọ gaa ịkpọgbu ya. Ma mgbe ha na-aga, ha hụrụ Simon onye Sirin, manye ya ka o buru obe Jesu. Ana m agwa unu, ọtụtụ ga-esi n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ bịa nọnyere Abraham, Isaac na Jacob na alaeze eluigwe. Ma a ga-achụpụ ụmụ alaeze na mbara ezi gbara itiri, ebe sọ ibe akwa na ịta ikikere eze ga-adị. Chineke m,
mee ka m were obi aṅụrị nara obe niile ezitere m na ndụ m. Ekwela ka a chụpụ m n'alaeze gị. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dị ka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna, ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. 5. Ekele Maria, jupụtara na gracia. Osebụla ụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. 5. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekpo niile n'ụwa ebe ebe. 5. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nnu gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. 5. Nkwụsị nke 6. Veronica ehichaa Jesu ihu. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Mgbe nwa nke mmadụ ga-abịa n'ebube ya n'etiti ndị mmụọ ọma niile, ọ ga-agwa ndị ezi omume, mgbe agụụ na-agụ m, unu nyere m nri rie. Mmiri na-agụ m, unu nyere m mmiri ṅụọ. Mgbe m bụ onye ọbịa, unu nabatara m. Agba m ọtọ, unu eyiwe m akwa. Mgbe m na-arịa ọrịa na mgbe m nọ na mkpọrọ, unu bịara leta m. Onye kwupụtara m n'ihu ndị mmadụ, aga m ekwupụta ya n'ihu Nna m nọ n'eluigwe. Ma onye ọbụla gọlahara m n'ihu ndị mmadụ, aga m agọlaha ya n'ihu Nna m nọ n'eluigwe. Chineke m, nyenụ m ndị ezigbo ikwu na ibe na ndị enyi ga-anọnyere m na nsogbu ma na aṅụrị. Mee ka m wepụta obi m gbara gị akaebe n'ụwa a, ka ị wee kwupụta aha m n'ihu Nna gị. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dị ka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna, ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. 5. Ekele Maria, jupụtara na gracia. Osebụla ụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. 5. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekpo niile n'ụwa ebe ebe. 5. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nnu gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. 5. Nkwụsị nke 7. Jesu adaa nke ugboro abụọ. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Ndị nke m, kedu ihe m mere unu? Olee nnọọ ihe m ji megide unu? Zanụ m. Eji m achịcha ọcha zụọ unu n'ịkpa, mana ọ na-akụdala m n'ala, bịarụchaa m ahụ. Emesiri ya ike, mewapụ ya obi,
mana ọ tụpụghị ọnụ ka nwa atụrụ edurula gawa igbu egbu. Ọ daa ogbi ka atụrụ a na-akpụchasị ajị, eji aka ike na ikpe mmegbu duru ya pụọ. Biko dinwenụ m, ekwela ka m bụrụ ohu njọ ọbụla. Mee ka m nwere onwe m, were ike m niile, echiche m niile na mmụọ m niile bịa gbara gị odibo n'ụzọ kwesịrị ekwesị. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dị ka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna, ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. 5. Ekele Maria, jupụtara na gracia. Osebụla ụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. 5. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekpo niile n'ụwa ebe ebe. 5. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. 5. Nkwụsị nke 8. Jesu ezite ụmụ nwanyị Jerusalem. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Nyekwara nwaanyị na-emere ya ebere na-ebere ya akwa. Ma Jesu atụgharịa sị ha, ụmụada Jerusalem, unu eberela m akwa, kama bere n'onwe unu na ụmụ unu akwa. A nụrụ olu n'ebe akwa arịrị na-eru nnukwu uju na Rama. Rachel na-ebere ụmụ ya akwa. Ọ jụla ịnara nkasi obi maka ụmụ ya, n'ihi na adịghịkwa. Dinwenu kwuru sị, ebekwala akwa ọzọ, hichaa anya mmiri, maka na ha ga-esi n'ala ndị iro alọghachi. Dinwenu m, anapụtakwala m ndị nkasi obi mgbe m nọ na mkpa. Ekwela ka ọnwụnwa merie m, ma mee ka m merie ọnwụnwa. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dị ka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna, ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. 5. Ekele Maria, jupụtara na gracia. Osebụla ụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. 5. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekpo niile n'ụwa ebe ebe. 5. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. 5. Nkwụsị nke 9. Jesu adaa nke ugboro 3. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa.
awụfuola m ka mmiri, njikọ ọkpụkpụ m niile agbakwarachala, obi m edeela ka mkpụrụ mmiri wụba n'afọ m, ike m akpọọla nkụ ka mkpekele ite, ire ataparala m n'agba m, ịtụọla m n'uru nke ọnwụ. Di nwenụ, lee, ịhụla na abụrụla m onye a jụrụ ajụ. Ọ bụ na ihe a agbasago unu niile na-agafenụ? Letanụ ma e nwere ahụhụ ka nke a ebunyere m. Ihe ndị a na-ebere akwa anya mmiri na-ehusi m anya, maka na enweghị m onye nkasi obi nke m na-enwe onye na-asị m jisie ike. Chineke ji ike niile, nye m amara gị n'uju ka m were kwudosie ike ruo na ngwụcha. Kwela obi daa m mba mgbe ihe na-esiri m ike. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dị ka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna, ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. 5. Ekele Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. 5. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekpo niile n'ụwa ebe ebe. 5. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. 5. Nkwụsị nke 10. Agbawa Jesu ọtọ. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Nke ọbụla eburu otu ụzọ, ma ha lechara uwe nruala ya na-enweghị njikọ ọbụla, sị, onye adọwakwala nke a, kama ka anyị fere ya nza, onye ọbụla ọ manyere ya were chaa. O mezuela ihe edere na Baịbụl, sị, ha ekerela onwe ha uwe m, bịa fee nza maka uwe nruala m. Agba m ọtọ pụta n'afọ nne m, aga m agba ọtọ ala mmụọ. Chineke wetara, Chineke ewerekwala. Ngọzi dịrị aha Chineke. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dị ka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna, ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. 5. Ekele Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. 5. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekpo niile n'ụwa ebe ebe. 5. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. 5. Nkwụsị nke 11. Akpọdo Jesu n'obe.
Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Dịka Mosis si welite agwọ elu n'ime ọzara ka a ga-esi welite nwa nke mmadụ elu, ka onye ọbụla kwerela na ya wee nweta ndụ ebighị ebi. Esi n'ala welite m elu, aga m adọtara onwe m mmadụ niile. Mgbe Jesu burutere obe ya na Gọlgọta, ha kpọgbuo ya n'etiti ndị ohi abụọ. Ndị mmadụ guzoro na-ele anya. Ndị ji ike ọchị na-akọcha ya, ndị agha ji ya na-akpa ọchị, ma Jesu sị, "Nna, biko gbaghara ha maka na ha amaghị ihe ha na-eme." O mezuola ihe e dere n'akwụkwọ sị, "Ndị mmadụ na-akọcha m, na-eleda m anya, ha ji m akpa ọchị, na-emenyere m ọnụ, na-efere m n'isi. Ndị ajọ mmadụ agbaala m gburugburu. Ha dupụrụ m aka m na ụkwụ m. Enwere m ike ịgụ ọkpụkpụ m niile. Chineke m, ekwela ka m taa ahụhụ ọbụla n'efu, ma were ahụhụ niile ga-abịakwute m na ndụ m sachapụ njọ m niile. Bịa kwadowe m nke ọma maka alaeze gị nke na-abịanụ." Nkwụsị 12. Jesu anwụọ n'elu obe. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Jesu nọ n'ụdị Chukwu, mana o jighị aka abụọ gado ụdị Chukwu ya, kama ọ bịara hụchaa onwe ya, were ụdị nwa odibo, amụọ ya ka mmadụ. Mgbe a hụrụ ya n'ụdị mmadụ, o budara onwe ya ala, hụwa isi ruo n'ọnwụ, bụrụgodị ọnwụ n'elu obe. Ya mere Chukwu bulie ya elu, nye ya aha ka aha niile, nke na-akpọ aha Jesu. Onye ọbụla nọ n'eluigwe maọbụ n'ụwa maọbụ n'okpuru ụwa ga-egbu ikpere n'ala kwupụta na Jesu bụ dị nwenụ. Onye ga-ekewapụ anyị n'ịhụnanya Kristi? Ọ bụ mkpagbu, ka ọ bụ ahụhụ, ka ọ bụ mmegbu, ka ọ bụ oke agụụ? Ọ bụ ịgba ọtọ, ka ọ bụ ize ndụ, ka ọ bụ mmagha? Mba, n'ihe niile ndị a, anyị karịrị dịka ọgụ n'ime onye ahụ hụrụ anyị n'anya. Onye nwe m, nyenụ m amara gị ka m were ike m niile na-arụrụ gị ọrụ mgbe niile, na-atụghị egwu ọbụla. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna, ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. 5. Ekele Maria, jupụtara na gracia. Osebụla ụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. 5. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekpo niile n'ụwa ebe ebe. 5. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. 5. Nkwụsị nke 13. Ebutuo ahụ Jesu n'obe. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Ndị agha bịara gbajie ụkwụ onye nke mbụ na onye nke abụọ akpọgbukọtara ha na Jesu. Ma mgbe ha bịarutere ebe Jesu nọ, ha hụ na ọ nwụọlarị. Ha agbajighị ya ụkwụ,
ma otu n'ime ndị agha ewere ùbe mapuo akụkụ ya, ọbara na mmiri agbapụta otu ihu. Nke a bụ iji mezuo ihe Baịbụl kwuru sị, o nweghị ọkpụkpụ ya a ga-agbaji. Ha ga-elekwasị ya anya, bụ onye nke ha jiri ùbe mapuo. Otu esi mee ọtụtụ mmadụ ndị njọ site n'ehuweghị isi nke otu onye, ka esikwa mee ọtụtụ mmadụ ndị ezi omume site n'ihuwe isi nke otu onye. E mere ya mmiri Chukwu n'ọnwụ Kristi ka anyị wee soro ya na-aga ije na ndụ ọhụrụ. Chineke m, nye m onyinye nke ibi ndụ dị mma, nwụọ ọnwụ dị mma, wee soro keta aṅụrị ebighị ebi n'eluigwe. Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri m mee ihe ọbụla masịrị gị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri taa, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Nna, ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Ise. Ekele Maria, jupụtara na gracia. Osebụla ụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile. Ọ dị azị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọwara anyị bụ dị njọ arịrịọ ugbu a ma n'oge ọnwụ anyị. Ise. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, otu ọ dị na mbụ na ugbu a na ekwo niile n'ụwa ebe ebe. Ise. Jesu akpọdoro n'obe maka anyị, mere anyị ebere. Ka mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga site n'ebere nke Chukwu zuo ike na ndokwa. Ise. Nkwụsị 14. Adọnye Jesu n'ili. Anyị esekpuoro gị Jesu, na-enye gị ekele maka na obe gị dị asọ ka iji wee gbapụta ụwa. Na mgbede, ka otu ọgaranya onye Arimatia, aha ya bụ Josef, onye na-esokwa Jesu, ji bịa rịọ Pilet ka o bunye ya ahụ Jesu. Pilet enye ya iwu ka e bunye ya. Josef ewere akwa ụlarị ọcha fụọ ahụ Jesu, donye ya n'ili ọhụrụ o gwurula onwe ya n'okwute. Bịakwara nnukwu okwute kwachie ọnụ ili lawa. Nke a bịa mezue amụma eburu sị, emekọtara ili ya na nke ndị njọ, ya na ọgaranya nọkwa n'ọnwụ ya, adọnye ahụ ya n'ili o mezirila onwe ya. Chineke m, mee ka ndị nọ n'ọchịchị nwee obi mmadụ, were obi Chineke na-achị. Mee ka ndị ọgaranya anyị were anya a na-asọrọ ha n'obodo na-arụpụta ọrụ nke nzọpụta. Di nwere anyị hiwere isi garuo n'ọnwụ, ọnwụ n'elu obe. Geenụ ntị ka m gwa unu otu ihe omimi. Anyị niile agaghị adacha mba n'ụra, ma anyị niile ga-agbanwocha n'oge ntakịrị, n'otu ntabi anya, n'ụda opi igwe, maka na a ga-egbu opi igwe, ndị nwụrụ anwụ ebilite n'ụdị anwụ anwụ. Anyị niile abịa gbanwoo, maka na ahụ anyị nke a na-emebi emebi ga-abịa yie emebi emebi. Ahụ anyị nke na-anwụ anwụ abịa bụrụ anwụ anwụ. Mgbe ihe niile na-emebi emebi ga-abịa yie emebi emebi. Ihe na-anwụ anwụ abịa yie anwụ anwụ. Mgbe ahụ ka a ga-emezu ihe edere sị, eloola ọnwụ na mmeri. Ọnwụ, olee mmeri gị? Ọnwụ, olee ụfụ gị? Jesu m, ahụrụ m gị n'anya karịchaa ihe niile. Eji m obi m niile chegharịa na mmehie m mehiere gị. Ekwela ka m kewapụ onwe m ọzọ n'ebe ị nọ. Mee ka m hụ gị n'anya mgbe ọbụla.
bịa jiri m mee ihe ọ bụla masịrị gị. Chineke m, atụkwasịla m gị obi. Oge niile, n'oge ahụ ike, n'oge ọrịa, o Chineke m, atụkwasịla m gị obi. Chineke m, atụkwasịla m gị obi. Oge niile, n'oge ahụ, n'oge oriri, Chineke m, atụkwasịla m gị obi. Chineke, atụkwasịla